Mkpụrụabịdịgbo dị 36. Ha bụ ndị a: B, Ch, D, E, F, G, Gb, R, G, H, I, E, J, K, P, Q, L, M, N, R, W, N, O, O, P, R, S, Ch, T, U, O, V, W, Y, Z. Mamanu. Ayamasako akwụkwọ, ayamasako akwụkwọ, ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ, ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ. Ayamasako akwụkwọ, ayamasako akwụkwọ, ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ, ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ. Ayamasako akwụkwọ, ayamasako akwụkwọ, ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ, ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ. Ayamasako akwụkwọ. Ọja adịla ije nwa mma na mmụọ, mbọ mbọ ti